Daalụ gị onye otu ezinụlọ GCK ụbọchị nnọọ n'ihe ome nke ụbọchị nke taa. Ụbọchị nke taa anyị na-amụ ihe otu anyị si wee nwee ike ịgakwuru Chineke. Anyị nwere ike ịgakwuru Chineke ọ bụghị n'ihi na anyị na-adọgbu onwe anyị n'ụwa, kama ọ bụ n'ihi obi ebere ya. Ọ bụghị n'ihi ihe nke anyị rụwuru maọbụ ihe nke anyị menwuru, kama ọ bụ ihe ọ na-enye anyị n'efu. Ka anyị ṅaa ntị ka onye ọzọ atụrụ na-agwa anyị okwu. Ka e mere m ebere, ka e mere m ebere. Ọ dị mkpụrụ okwu abụọ dị mkpa a ga-akọwara unu. E nwere ihe mmadụ ga-agbata na mbọ mgbe ị na-adọlị na-adọkpụ onwe gị n'ọlụ, na-ahụsi anya. Ị ga-agbata ihe na mbọ esi na agbalịala m, agụrụ m akwụkwọ, amụrụ m anya abalị, ahụjuru m anya, agbara m mbọ ka m mee nnọọ kacha mma m, ma lee n'ihe m nwetara ugbu a. N'ihi nke a, agbatara m ya na mbọ, mana nke ọzọ bụ ihe ị nwetara n'efu. Ọ bụghị site n'ịgba mbọ, ọ bụghị site n'ike gị, ọ bụghị n'ike gị, kama isetịpụrụ aka e wee nye gị ya ihe niile nke ị chọrọ. Ị gaghị asị na enwetara m ya n'ike onwe m, ma ọ na alụtara m ya na ọgụ, ma ọ na agbatara m ya na mbọ. Kama ị natara ya n'efu. Ị dịga nzọpụta, ọ dị oke ọnụ ahịa, anyị apụghị inweta n'ike aka anyị. Nzọpụta ọ sara mbara nke ukwuu, ọ dị elu nke ukwuu. Ọ bụghị ihe mmadụ nwere ike ịgbata na mbọ nke onwe ya, kama ị ga-abịa nnọọ dịka onye na-arịọ arịrịọ, gbasapụ aka gị, aka nke okwukwe n'ebe Chineke nọ, wee sị na anatara m ya Chineke n'efu site na amara ya. Ya mere, ndị a niile bụ ndị na-agba mbọ, na-adọgbu onwe ha n'ọlụ, na-adọlị, ha agaghị enwe ike nweta ya site na ndọlị. Mana ndị a nke na-abịakwute onye nwe anyị wee na-asị onye nwe anyị, ọ dịghị ọbụla nke m nwere, kama na ana m adabere n'ebe obe Kalvarị anọ. Ha bụ ndị ga-anata ihe dị otu a n'efu. Pọl onye ozi wee sị na ya bụ onye natara nke a site na amara e mere ya ebere, ka o wee bụrụ n'ime m bụ onye isi nke ndị mmehie, ka Jizọs Kraịst ga-egosi ogologo ntachi obi ya niile. Ogologo ntachi obi ya niile. Ṅaa ntị nke ọma. Ọ bụ ya mere ndị abụ ndị na-eme ihe ọjọọ, na otiti adịghị esi n'eluigwe wee kurisie ha isi n'otu ntabi anya. Mmadụ wee na-asị na o teela aka nji wee na-eme ihe ọjọọ, na-eje ebe a, na-eje ebe ọzọ. Ana m ele Chineke anya ka o were otiti nke eluigwe, ma okpiri nke eluigwe, wee gbuo m, tigbuo m n'otu ntabi anya. Chineke bụ onye nwere ogologo ntachi obi. O nwere obi ebere, ọ ka na-enwe obi ebere, na-eche ka ị chegharịa. Ọ bụ ya mere o ji wee nagide gị wee ruo n'oge a, na-agbanyeghị ihe niile ọbụla nke ị mere. Ọ na-asị gị ike mmehie ọgwụbeghị gị, ike mmehie ọgwụbeghị gị. Ị gaghị arapụ aka, wepụ aka n'ihe ndị a niile nke ị na-eme, nke iji wee na-arụrụ aka n'ihe ọjọọ. Ị gaghị enweta mgbanwe, ọṅụ na obi ụtọ nke ga-eme ka ị nwee mgbaghara mmehie, nweta udo. Maka na ihe ndị a niile nke ị na-etinye aka n'ime ya adịghị amịta ezi mkpụrụ. Ya mere onye nwaanyị ji obi obere ya na ogologo ntachi obi ya wee na-echere gị. Ọ sị ka e wee nwee ike gosi ya, ka o wee bụrụ nnọọ ihe atụ. Ya mere, ọ ga-abụrụ gị nnọọ nnukwu ohere ọma n'abalị a ka ị bịa. Ị ga-asị, aga m abịa. Amara Chineke ga-erute gị ebe ahụ ị nọ, n'aha Jizọs. Amen. Otu onye ọzọ atụrụ si wee kọwaa ihe dị iche na mmadụ iru elu na mmadụ ịnata anata. Mmadụ ịbụ onye ruru elu, ọ bụ site na mgbalịsi ike nke mmadụ, mana mmadụ ịnata nke a bụ site n'ebere nke Chineke. Ọ bụ ogologo ntachi obi nke Chineke na-enwe n'ebe mmadụ nọ. Nke a bụ otu akụ ụdịdị Chineke. Ọ bụ nke a mere ọtụtụ ji wee ka dị ndụ n'ụbọchị nke taa. Chineke bụ onye obi ebere, ọ dịghị ewe iwe ọsọ ọsọ, ọ dịghị emeso anyị otu anyị si akpa agwa. Mana kedu otu isi wee chọọ ka ị nọsie ike na ndụ nke mmehie? Ọ bụ na ndụ mmehie agwụbeghị gị ike? Ruo ole mgbe ka ị ga-aga n'iru wee na-achọ onwe gị ahụ ebe Chineke chọrọ gosi gị ebere? Gaa n'iru na-aṅa ntị.
gwara anya n'akwụkwọ ọrụ ndị ozi isi 15 amaokwu nke 11. Ọrụ ndị ozi isi 15 amaokwu nke 11. Kama anyị kwere na a ga-azọpụta anyị site na amara nke onye nwe anyị Jizọs Kraịst. Amara ka a na-ekwu okwu ya, amara ahụ nke na-adịghị ada dịka ike ahụ nke na-adịghị agharịpụ. Ebe a ka Pita na-ekwu okwu, ọ sị na anyị kwere na site na amara nke onye nwe anyị Jizọs Kraịst na anyị onwe anyị ndị Juu ka a ga-azọpụta, ọbụna dịka ha onwe ha bụkwa ndị mba ọzọ. Otu amara ahụ, ọbụna dị otu amara Chineke a na-eru ka mmiri, ọ ga-eru n'osimiri a, ogbu mmiri a nke na-eru n'osimiri, nke bụ na onye ọbụla pụrụ ịṅụ site na osimiri mmiri a, mmiri nke ndụ a na-eru, na onye ọbụla pụrụ ịṅụ. Ọbụna dị ndị mmadụ nwere ike isi na ogbu mmiri a wee sere mmiri, ebe ọ bụ na mmiri ahụ nke a na-adịghị emerụ site n'ihe ndị mmadụ na-eme, ma ihe a na-awụnye na mmiri ahụ, mmiri a dị ọcha. Ya mere anyị wee sere mmiri ahụ, o wee nye anyị afọ ojuju. Otu a ka amara Chineke si alụ ọrụ. Ọ dị nnọọ dị ka nnukwu osimiri bara ụba. Amara Chineke bara ụba. Otu a ka ọ ga-ezuru onye ọbụla oke ruo mgbe ndị mmadụ ga-etinye akọ na uche nke ha n'ọrụ, ha wee were amamihe nke mmadụ wee na-achọ ka ọ gbakwunye ihe n'ime amara Chineke ahụ. Eleghị anya wee na-asị na tupu amara Chineke ahụ nzọpụta anyị ruo gị aka, ọ dị ihe ị ga-akwụ, ị ga-eme nke a mee nke ọzọ. Mana nke a abụghị eziokwu. Amara Chineke na-adịghị ihe ọbụla nke etinyere n'elu ya bụ amamihe nke mmadụ gbara ụka. Amara ahụ ga-eru gị aka n'abalị a. Amara ahụ ọ ga-ezuru mba niile, ma ndị Juu ma ndị mba ọzọ, ma ndị ahụ sitere na agbụrụ nke Abraham kpọmkwem pụta, ma ndị nke sitere na ezinụlọ nke ọzọ, n'akụkụ nke ọzọ n'ebe Abraham nọ pụta. Anyị kwere na site na amara Chineke na a ga-azọpụta anyị onwe anyị, a ga-azọpụtakwa ha onwe ha. Taa n'abalị taa, nzọpụta abịawo, nnapụta abịawo, nnwere onwe abịawo, mweghachi nke ihe niile nke ịtụfuru etufu abịawo. Amara Chineke babigara oke. Ị ga-eketa oke nke gị. A sị m na ị ga-eketa oke nke gị n'abalị a, n'ụbọchị taa. Amara Chineke ebe ọbụla ị nọ, n'agbanyeghị ihe ọbụla nke ị meworo, amara ahụ ga-ezute gị, zọpụta gị, gbaghara mmehie gị, mee ka ị nwere onwe gị. Ma onwe m ọ ga-eme ka m nwere onwe m. Ọ bụrụ na ị ga-anata ya site na onye nwe anyị, ekwere m, anabatawo m Kraịst dịka onye nwe m na nzọpụta m. Aga m ekpere gị ekpere. Nna, anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ọmịiko gị, na-ekele gị n'ihi na ị bụ onye nwere ogologo ntachi obi, ị bụ onye nagidere anyị wee ruo n'oge dị ugbu a. Isi na onye ọbụla nke na-akpọkọ ahụ onye nwe anyị na a ga-azọpụta onye ahụ onye nwe anyị na-ekpe n'isi ndị a niile nọ n'ebe a, na anyị ndị nọ n'ebe dị anya, dị ka ha weliri aka elu igosi na ha chọrọ mgbaghara mmehie na amara sitere n'aka gị. Zọpụta ha n'aha Jizọs. Kweekwa ka ọṅụ nke na-esochi nzọpụta azụ ka o wee bata na ndụ ha ugbu a, ka amara Chineke wee ruo ha aka na ndụ onye ọbụla n'ime ha. Anyị ekele gị n'ihi na anyị kwere n'ịzọ ekpere anyị. Anyị kpere n'aha Jizọs, amen. Nna, anyị na-ekpe n'aha Jizọs, amen. Ana m ekpe onye nwe anyị n'isi onye ọbụla nọ n'ebe a, ebe anyị si wee na-agbasa ozi ọma, na onye ọbụla nke nọ n'ebe ọbụla ọzọ, n'ime obodo niile na mba niile n'ụwa niile gbaa gburugburu. Ana m ekpe ekpere maka ndị na-esonyere anyị site n'igwe redio maọbụ igwe TV. Onye ọbụla ebe ọbụla, ana m arịọ ka imetụ ha aka nsọ gị,
mee ka ihe ịrịba ama gị ruo ha arụ n'aha Jizọs. Amen. Ihe niile ọ bụla ha na-atụ anya n'aka gị ka ọ wee bụrụ ihe a ga-enweta, mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla. Ka mmụọ nsọ Chineke gaa njem n'ime ndụ onye ọbụla, gwọọ onye ọbụla ọrịa, meghepụ anya ndị kpuru ìsì, mee ka ndị ntị chiri na ndị dara ogbi ka ha nụ ihe ma kwuo okwu. Ihe ọzịza niile dị n'arụ ha wepụ ya, wepụ tumọ n'arụ ha, ọrịa obere na aja ọcha HIV wepụ ya na ndụ ha n'aha Jizọs. Ọrịa kansa agwọwo gị n'aha Jizọs. Amen. Ọnya afọ agwọwo gị n'aha Jizọs. Amen. Ndị niile arụ ha kpọnwụrụ akpọnwụ, ana m arịọ ka ike Chineke metụ unu niile aka ugbu a. Bilienu gaa ije nke ọma n'aha Jizọs. Akụkụ arụ ọbụla nke kpọnwụrụ akpọnwụ, nke na-agbasiri agbasi na-apụghị imegharị arụ, ana m arịọ ka ike Chineke metụ ha aka ugbu a. Ike nke na-adịghị ada gaa njem na-arụ gị ugbu a. Agwọla gị, anapụtawo gị. Ihe mewo ka imeghachi ihe niile funarịworo gị. Nsogbu niile ibu bịa ebe a laala. Dịka ị na-emeghepụ anya gị ugbu a, n'oge dị ugbu a, ị ga-ahụ ihe ịrịba ama ka ọ na-ewere ọnọdụ. Onye nwe anyị, mee ka ọ pụta ihe na ndụ onye ọbụla. Ihe ịrịba ama nke obi ebere, ihe ịrịba ama nke ịhụnanya, ihe ịrịba ama site na amara gị, ka o ruo ha aka ugbu a. Anyị ekele gị onye nwe anyị, n'ihi na ama m n'imewo ya. Anyị kpere na Jizọs. Amen. Darụ etu isi wee sonyere anyị ihe omume GCK kwa ụbọchị mgbasa ozi ọma gị na onye ọzọ atụrụ Kumuyi. Anyị ji n'aka na ihe omume a emewo ka ịmata na Chineke dị njikere izute ndụ gị, imetụ ndụ gị aka. Biko na-esonyere anyị n'ihe omume GCK kwa ụbọchị a, sonyekwara anyị n'ozi a. Ọ ga-amasịkwazi anyị ma ọ bụrụ na dịka na-ata ozi a, ịtụsa ozi a, mee ka ozi a wee rue ndị ọzọ. Ka anyị na-atụ anya ị ga-esonyere anyị n'ihe omume GCK kwa ụbọchị nke na-abịa abịa. Daalụ, Chineke gọzie gị.